ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Tata bụ afọ asị m ka chi afọ taa ketara anyị ndụ, ka afọ fụtara anyị ife ọma, fụtara anyị udo, fụtara anyị aga n'iru. Onye na-eme ya ga-aba n'abụrụ nke ọjọọ. Asị m na akakaka ya ama anyị ma jijiji ya ama anyị, na anyị azụ ka afịa mana anyị ya ana ka afịa. Onye chụba anyị ya daa, ọ bịara egbu anyị ya gbuo onwe ya. Ise aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaraoma Uzommiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala, ụkwara dibịa Igbo. Isiokwu njimaka ya wee bịa tata bụ afọ maka ndị mmiri. Kịta achọrọ m ka ịghọta na ndị mmiri adịrọ njọ, maka na ọtụtụ mgbe o nwere ike mmadụ aga afa nwekọ bụ for the first time ewegwa ya na ndị mmiri na-enye ya nsogbu, ma ọ gaa n'ụka, ndị ụka agwa ya na o nwere spiritual husband, onwe ya na-ewe iwe, ọ dị ya ka ya gbuo onwe, ọ dị ya ka ya reject onwe ya. Ndị mmiri, onye ọbụla bụ onye mmiri bụ a great person. Onye ọbụla bụ onye mmiri bụ a great person. So ijegodi n'afa wee chọpụta na ịbụ onye mmiri, be happy, ka nọ nnukwu mmadụ ka ịbụ. Kịta na-achọrọ m ime ka ịghọta na ndị mmiri kwudolu gị dịka onye nke ha, ịmana ịgafego. Ọtụtụ mgbe a lot of people emegidego deliverance na nke ndị ụka ọbịa, amazi ma ihe nwa na-eme ma ọka na-awụ ọkụkọ ọdawụ. Mana achọrọ m ka ịghọta taa na onwe ihe dịka deliverance from ndị mmiri, maka na ndị a bụ ndị gị na ha so ebi ụwa, ndị kere gị, ndị okike gị ka ha bụ. So onwere ka ị ga-esi wee si na ka ị deliver onwe gị ma ka ị separate onwe gị from ndị mmiri. Onye ọbụla si gị ka o separate gị, biko gbalụ such person ọsọ. Ihe ị ga-eme bụ gị na idozi ọnọdụ ka gị na ndị mmiri dị, maka akwụdoru gị instead of ịgbachi ụzọ gị ka agbapụ elu gị ụzọ. Aka ijide mmadụ ụgwọ, ọ dị ka ijide mmadụ ụgwọ, onye ahụ ewere polisi bịa kpọrọ gị. Ọkpụkpọ onye ahụ ụgwọ, onye ahụ erelease, asset gị free from police custody. Pụta ka ọ dị ndị mmiri, ijide ha ụgwọ, neglect ha, agbachi ụzọ gị. But once you identify with them, align with them, emepere gị ụzọ. Now, ọ bụrụ na ije ego n'afa, mana o nwere some funny dreams ị na-enwe, dịka na gị na nwoke na-ehi na nlọ, ma ọ na-afụ onwe gị na mmiri, ma ọ na-afụ onwe gị kuru nwa na mmiri, ma ọ na-afụ onwe gị ibe ịdị ime na mmiri, ma ọ na-afụ agwọ na mmiri, ma ọ na mmanwụ masquerade na-achụ gị ọsọ na mmiri. Ife ị ga-eme bụ gịnị? And so many others. Ọ na-abịa n'ụlọ, ọ dịghị ka mmadụ anọ gị n'akụ. Ihe ị ga-eme bụ gịnị? Ije gbaa afa, magodi the actual thing. Ọ bụzie na ịgba afa sị gị na ndị mmiri na-enye gị nsogbu, ịkaba alụ jee kwụọ ngọ, udo dị. Mana ọ bụzie elu na ije jee gbaa afa, ọ bụ na ndị mmiri na-enye gị nsogbu mana ị nwere ego, ihe ị ga-eme bụ gịnị? Ize ndị mmiri gị iwe. Iwere akwa na ọjị izie n'anyanwụ wee zie ndị mmiri gị iwe. Ma ọ bụ gịnị? Iwelu ihe ọnụ na-eri wee jebe na mmiri ọbụla, wee kpọkwuo osi mmiri ọbụla so gị wee bịa ụwa. Ndị mmiri gị nwee ike ije na mmiri dị bụ na nwee ike ije ebe ọbụla ị nọ wee jee na mmiri yọọ ha sị ya biko na ikweta na ịya akwụ ha ụgwọ, na ịya akwa ngọ, mana ife na-ayọ ha bụ biko ka ha kwụsị ịgbachi ụzọ gị, gbapere gị ụzọ, kwudolu gị ka ịpụta ihe, ka ị nwee ike ijide n'ego wee lụọ ọrụ nwa ha si gị lụọ. Ndị mmiri na-alaiki mmadụ ikwetagodu. Ife ndị mmiri na-ji ntị anụ bụ I will not, or I want them to get out of my life. Then, Imani bring go the worst problem to yourself. Imana nke a bụzi
na mgbe ahụ i kwuru data okwu ka ị ga-afụgodo ka ị ga-abụ nke a bụzi beginning of ha nwee tọment gị. Mana ọ bụrụ na ị kwete na ihe eme ikpe elu ha ile ọma, i were anya akwazi n'anyanwụ wee kpọkọọ ndị mmiri gị, isi ha na ị na-eze ha iwe taa na iwe niile ha na-ewelu gị na-abanye n'akwa. Na gị nwa bụ Okeke nwoke afọ na ikwete na ị ya akwọ ngọ, mana ị na-ayọ ha ka ụzọ gị niile ha gbachiri ha gbapere gị ụzọ ka ị nweta n'ego, ka iwe n'ego agbara aka afụ nwata eze n'ego ka ị ga-eji wee mee gịnị wee lụọ ya bụ ọlụ. Na ọ bụrụ na ego bịa na ihe alụ ya bụ ọlụ and ị na-ekwu ya ikwuo ya with sincerity, ọ bụrụ ị na-ekwu ya ikwuo ya ijiri awọ kwuo ya. Ha bụ mmụọ, ha ma mgbe ị na-awọ awọ, ha ma mgbe ị na-atụ asị. So ịdị sincere enough wee yọọ ha, izicha dị akwa n'anyanwụ, ikwuchi okwu niile ya ekwu, iwelu nnu na mmanụ mix together na-ete na akwa na-asị na nnu na mmanụ anara eso okwu, na ụta nnu na mmanụ na-anara eso okwu, na ụta ka gị na afa na-enwere ike iso okwu, na ha bụ ndị gị na ha sobi ụwa, na onwere ife ya bụ n'ụwa without them, na ọ bụ na ha kwudo olu gị na onwere ebe ị na-aga. N'ọnya ka iji wee sị ha mee gịnị, ha nyere gị aka gbapelu gị ụzọ ka ị nweta ego. Imecha ya ị ga ebe ụzọ gbara ịtọ maọbụ ịnọ, ị pịawa ya iwe 15 naira ma 20 naira ma 100 naira gbapụrụ ha aja, ị gaba. From time to time ị na-ame ya, from time to time ị na-ame ya, before you know what is happening, that money will come. Ego bịa ịkaba ọrụ lụọ ọrụ, chụkwa ụzọ gị ka ị nwee ike ị na-aga n'iru. Now that is for ọ bụ na ị chọọ maybe n'ebe ị nọ mmiri adịrọ gị nso, ịchọ ịnọ n'anyanwụ wee zie ndị mmiri iwe. Mana ọ bụrụ na ị ya afụnwu mmiri ebe ị nọ, golu ife ọnụ na-eri eli, tinye ya mmanya ike white, welu akwa na ọjị tinye, welu white bowel, buru those things gaa na mmiri, kpọkwuo mmiri na-eso gị, kpọkwuo di mmiri gị, kpọkwuo chi gị na ndị na-eso gị, ndị na-enye gị nsogbu, sị ha na tata na ịbịa na mmiri ize ha iwe nọ ire ọma ka ị bịara ikpe. Gọpụ ọfọ n'isi gị, buru ihe ndị a tinyere ha na mmiri na ba. Ime ya with sincerity, ifo that n'oge na-adịghị anya na ihe eme gịnị, na ihe ya enweta ego ga-eji wee rụọ ọrụ. Ka a ga-esi wee wetara gị ego enwere ike ịdị ya mmadụ. Mana nke a bụrụ na ị na-arọ nrọ ebe ị na-akwa iko, ma ebe mmọnwụ na-achụ gị, ma ebe ị na-afụ onwe gị na nrọ, ị gbara ọsọ ị gaba na mmiri. Nke mbụ, ị gagodo n'afa first, ị confirm ya, i wee jụọ afa ma gị nwa enwere ike ikpe nwere ọma n'aka gị. Ọ bụrụ just na ị na-alọ nlọ ijebe, ị ga-ajụ ese ka ị magodo ma ọsọsọ ndị mmiri bụ ihe so gị ka o nwere ihe ọzọ so gị, ka ị mara ma ọ nwere ike onwe ike ọ bụ na ị bụ onye ọrụ, ka ị magodo ihe dị n'ụzọ gị first, ka ọ bụ na ị nwere ọrụ nke gị na idere ịghọtago. So ị mara ihe dị n'ụzọ gị first before ime gịnị ijebe na mmiri, ma ọ bụ na ị chọrọ ije kpere ọma. Mana ọ bụrụ ọkwa ijide ego isi na nwere eze nwaanyị sịrị gị na ị ga-ekpe nwere ọma na mmiri, ị gbara ọsọ jebe na mmiri, ije kpere ọma na mmiri and iji ego, faya agba gị nkịtị. You can only je and kpee ire ọma mgbe sincerely, in truth and in sincerity need broke and ị need ka emeghere gị ụzọ. Mana for somebody nwere ego ga-alụ nwụrụ ya ọrụ, na-abụrụ na o nwere mkpa na-ewe isi mmadụ nkịta nke echi ije lụọ ọrụ gị ka ị clear your path. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaraoma Uzommiri. Ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ m gbasara ihe nkụzi taa, maọbụ ihe ndị nkụzi bugoro na mbụ, maọbụ gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka agbalụ gị afa, biko sendịalụ m meseji na WhatsApp na nọmba 070-373-11663 mgbe ka emesịa.